Egwuriegu, ewu, Egwuriegu, Egwuriegu, ewu. Wọ́n na-egwu ọfụma. Anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga. Egwuriegu, kwenye ọzọ. God, I know you do for one. What can you hear, Million? The papa, you have more fun. You're more full, but you just let push. But oh, have your calling, Kilian? Oh, have your calling? Exactly. The papa. Don't be like that. I told him, yes, he was never quite seen. And the money should go on. Egwuriegu, ewu, Egwuriegu, no loss. Egwuriegu, ewu, Egwuriegu, and even the one name ịnyanga. Egwuriegu. I even the younger. When you're so because we are the promoter and the guinea motivator of Igbo language. We are trying hard to rescue the dying Igbo language. We are Biafrans, but Igbo language is our language. We cannot afford to lose it. We must rescue our language. Please subscribe to Guinea. Our YouTube channel. Kedafia. One your song. Igbo. Ani abiano. Igbo ani abia. Biafra has come. Amen. Unu support kwa na Biafra freedom maka na gini obuna Biafra bia ka Igbo ga-abịa ọfụma ngwa kwụsị na ihe a na-agba okirikiri kwụsị na ya biko ajụ agụmado obi imezinyo nekwenekwu cheli ka ọ kwụsịte ọfụma ịma na ajụ na-achụ m n'anya wow ajụ na papa nnekwu ngwa lituo Jesus papa nnekwu kwuo anyị bụ ndị Igbo ndị na-akpa nganga anyị abịawago ndị Igbo ibe anyị abịakwa ọzọ anyị bịa ka anyị sụọ Igbo anyị bịa ka anyị mee ndị nne na nna ndị Igbo encourage kafa na-asụlụ ụmụfe Igbo maka na Igbo na-anwụnyu anya o nwere ihe jikọta mmadụ ọnụ karịa asụsụ bụ ihe na-ejikọ mmadụ ọnụ because na ndị oyibo si na speak with the same voice fadịrọ nzuzu Chukwu mere mmadụ niile tinye ebe fa na-asụ ofu asụsụ ọ dịrọ nzuzu onwe ulu ọbala our ethnic identity. Igbo language is our trademark. If we lose it, we are invariably lost our identity. Ọ dịrọ mma ka anyị lose our identity. Ya ka m ji akpọ ndị Igbo niile ndị nne na nna pụtani ka anyị bido kụzibelu ụmụ anyị Igbo sụbala ụmụ anyị Igbo kapa na-asụ ya papa nnekwu pụta na ebe ahụ papa nnekwu pụta ije n'ebe ahụ ebe ọbụla ị nọ sụbala ụmụ gị Igbo na-ewuzi ọ masịkwa gị megelibe
na-ewuzi ọ masịkwa gị megelibe Igbo na-ewuzi ọ masịkwa gị megelibe Biafra na-ewuzi ọ masịkwa gị megelibe Biafra na-ewuzi onye chụpụrụ onwe ya n'ụgbọ si n'ụgbọ aghara elu tie mbana onye melide wee tụfuo ahịhịa na nna ya ọ gbala aka a sị na agbala ju ndo ọ kwụrụ n'anwụ unu jidesie asụsụ Chineke nyere unu ike maka na ọ bara ulu nke ukwuu ịfụkwara onye na-asụ Igbo sụbakwalia Igbo ịnọkọtazi na wele oyibo na-asụrụ ndị anara asụ ndị na-asụ Igbo iwele oyibo na-asụrụfa nke na-eme oke nwa ka ihe na-eme oke nwa ka ihe na-emezikwe ị ga-arị aka nri na aka ekpe n'anya maka gịnị mmatọzi na-asị ya ndo mechifu ọnụ biko mechifu ọnụ mmadụ da nda ada na abụ agụọ ibe ọpa na ụkpọ ọnụ onye ahụ ga-adụki afọ ọ bụrụ ifute ị na-ada godogodo ibu elo mechifugodi ọnụ biko mechifu ọnụ ibu elo mgbe niile godogodogodo ọ masịkwa gị meghelibe Biafra na-ewuzi ọ masịkwa gị meghelibe Biafra must come Igbo anyị abịa Igbo anyị abịa Igbo anyị si gịnị anyị abịa Biafra has come subscribe to our YouTube channel ọ bụrụ na ihe Igbo na-amasị gị jee ebe ahụ subscribe agwa unu subscribe ọnụ maka gịnị onwe mgbe Facebook na-anọkata ọwamanya this world na-atụgharịzi kịta ọkwa YouTube ga-ete ekizi ọnọdụ maka na onwe mgbe ọ ga-awabazi anya anyị switch over ebe ahụ ọ na-afịọzi na-akpọtụ anyị na-eme ka ndị mmadụ mata na anyị na-akwado this is Igbo class world class n'Igbo KLAASE class ihe anyị na-akwado ime maka anyị na-egwulibu egwu were Igbo na-egwuli egwu na-akpali amụ ma ọ bụla ọkaba anyị ọka mụrụ m ọ sị na a na-akpali amụ anyị chee na egwuli egwu kịta ọ bụ ozi egwuli egwu ọ pụgokwana na gia ọ pụgo na gia 1 Igbo na-ewuzi ọ masịkwa gị meghelive Igbo na-ewuzi ọ bụrụ na ị mara asụ Igbo ị ma na ị bụrụ onye Igbo a sịrị ifunugo onye Britain amara asụ English never ifunugo onye Hausa amara asụ Hausa never ifunugo onye Fulani amara asụ Fulani never ifunugo onye Yoruba amara asụ Yoruba never ifunugo onye China amara asụ Chinese never onyanwa China Chinese nke Igbo kedu unu na-asụzikwa mba kedu ihe na-eme unu anyị amara so unu ya ajụba obili ichu unu ajụjụ pilo unu luo unu mụọ asụsụ ndị ọzọ chido n'aka ụfọdụ asịsị asụ n'ala ụmụ fa na ọ ya confuse be onye ra confuse be anything onye ra confuse be research ekwu gị esi na ụmụaka mmadụ ga-asụnwu 3 to 4 languages in a go and onye ọbụla na-asụ 3 to 4 languages in a go the intelligent you can do it anyị emenwu ya ọ dịrọ impossible ị na-asụrụ ụmụ gị Igbo mgbe niile n'ụlọ ebe niile ị na-aga n'ụmụafịa n'ụlọ akwụkwọ a na-abụ elu ndụ China fabụcha doctor nurses injinia social worker name them pharmacist n'obodo anyị nọ fancha niile na-asụcha ma ndị nkụzi fabịa n'ụlọ akwụkwọ like this mkpọta ụmụ m ndị kpọta nke fancha niile a na-asụrụ ụmụ fa obodo fa ma ndị Igbo bịa fa na-asụ asụpụlesụpụle America I wanna come America I wanna go claiming to belong where you did not belong why ife onye nwa gị ị na-asụ ya inedolu mmadụ nwa anya ọ mmadụ ka ị na-enete ọ dịka ịbịa baby sita be mmadụ bụ onye anara anụ Igbo
mmadụ ha ya gị onye abụrụ onye bụ unu ha ya gị sị gị bịa ma elie bebisita nwa ya nara anụ Igbo isụbali anyị ihe m na-ekwukwe bụ na onye Igbo ọbụla pụta sụbali nwa oyibo ana m asị ya kwụsị sụọli ya Igbo ịmaghị asụ jee mụọ ya ọha na nna gị nwaanyị inu ji gaa na-emetobe anyị wele ọba anyị na-ekpo afịfịa wele ọba anyị wee na-ekpo ntụ agbado obi ewele anyị na-agba futbọọlụ anaghị respektzi anyị ka ezi respekt dị na ya ihe nwere mmadụ enwere oweli ya na-atụghị egwu sọsọ asụsụ bụ ihe anyị nwe ndị ọzọ enwere fajiga na-atụ anyị egwu na-respekt ya kedu ihe anyị nwere kịta o nwere ihe anyị nwere anaba anyị mgbasa anyị na-emezi Igbo chieftaincy n'obodo oyibo ka njụka n'unu UNESCO predict si na in less than 50 years now n'Igbo ga-anwụ and Igbo niile na-apụ ije abịazikana n'Igbo meeting ndị na-asụ Igbo wee kacha anwụba in 40 years time now akụzie Igbo meeting si bịa anya na Atlanta enwe Igbo village dị ya ka amamihe medi ya si na Igbo village abịazịa na ya ma ọ bụ Igbo cultural day a na-asụzi oyibo onwezi onye na-asụ Igbo a ga-abụzi ya no Igbo meeting ka a ga-abụzi ya English meeting mba ọ bụrụ ọ na-eme ọmamme neva eje meeting ụmụada Igbo na Holland mgbe anyị nọ na Holland eluo meeting ụmụada Igbo ofu nwaanyị nnọpụta na-asụ anyị niile bụkwa ndị Igbo onwekwa onye bụ onye Hausa ma onye Yoruba na ebe a ọpụta nnọọ na-asụ ọsụkatire wee si excuse biko godi ka njugodi onwere onye Hausa na ebe a si mbụ onwe onye Yoruba ọkwa anyị niile bụ Igbo asị yes wee si ya mechifu ọnụ ịsụsụkwana ihe ahụ ị na-asụ ebe mechifu ọnụ sụrụ Igbo biko mmadụ pụtazi ọ na-ege ihe anyị na-ekwu ndị obodo ndị nwe obodo ka ngwụ na ana m asụcha sụọlụ ndị ọcha Igbo onwe ụbọchị anyị nọ na bọọsụ draiva kpasuo anyị iwo mụ na ada m nwaanyị weli Igbo wee kwa anyị iyi ọkwa bọs draiva ama m ma nwunye kpasuru ya iwo n'ụzọ ọ na-aga o nwere ihe nwe anyị mee ọ bịakwa ịtakali anyị wee si Adaobi n'anya ka m sụọlụ onye ọcha anụnwa Igbo kịta mma eji Igbo wee baalia mba ka o wee mali ihe n'ike nya wee jeli luo n'ebe draiva nọ wee si biko na-eme anya ka m gwakwa gị ite na mbụ nwunye gị ọ m kpasuru iwo isi a bịa ka nri na aka ekpe n'anya ndị bọọsụ juru eju na mgbede anyasị mmadụ juru ekpomkpom ndị ejire m nwa ya ekwu ana m ekwusie ike ndị agwa m Adaobi si ka njiji baala draiva onye ọcha mba ka m were Igbo wee bu ya okwu wee baalia mba m wee luo onye nso m wee si ya bịa nwoke ọkwọ ụgbọala onwe ihe na-emeghị jos were aka nri na aka ekpe fie n'anya fie nye fie nye ugboro na-abụ kedu ihe ọ bụ ka ihe na-ekpoghu ka ose gịnị na-ekpoghu ka ose ọ bụkwa na nwunye gị kpasuru iwe n'ụlọ iwe bịaba ihe na-eji wee chekwasị m inwe anya anwa mgbe ọzọ ife ihe m eme gị ọ ihe m gwara ya gwachicha anya tọnụ je nọrọ ana n'oche m mmadụ niile na-ene m anya I don't care. Be proud of your language anywhere you are. We are Biafrans. We are ọdaga ọzọ nke ugboro ịtọ Igbo is our language and our identity and the bidonu mebie. I'm calling on everybody, all the Biafran clan, come out. Those who have the courage and those who have the interest and the passion to teach their children their language. I am a motivator. Encourager. I am an educator of Igbo language. Yes, I am proud. I am proud of it. Onye ọbụla anara asụ ya dị inferior. You are inferior. Inferiority complex na-enye gị nsogbu. Na-enyesi gị ike. Ịdị inferior. Ị na-atry ka ị belong. Famankwe. Black life matters. Ọkwa ihe unu na-ekwu. Black lives matter.
ọ gata amata ebe o nwere nke unu chita ọkwụkwọ nwere ihe unu chi ọ bụrụ na o nwee ihe unu chi n'aka ọ ya amatakwa mana o nwere ihe unu chi ọ teknọlọji ka unu chi ka ọ medikal ka unu chi ka ụzọ in short ka ọ dị mgbe ọzọ mgbe emechie mbọsị nta ka anyị chụọ unu n'Owere nchi ka m tụnyegodo unu obere azụ emechie anyị ya afụ ọzọ ka emesịanụ daalụnụ unu tụsa ozi tụsanụ ya o nwere mgbe anyị ga-ebido kụzibere ụmụ anyị Igbo mụnwa ga-ebu ya n'isi bulie n'isi ngwa unu na a ga-revive nwunye maka na o nwekwa mgbe m na-asụ anọ m na be anyị na-asụ Amerịka na-asụ ya ọfụma kịta maazị dị m asụ ya abịago m ọ dị m arize di m si m kwụsị ya bịakwa isi osi m biko isukwanalụ m ihe ahụ biko gbala ọgwụ nwụkwa isukwanalụ m ụmụ m ihe a biko kịtazi ngwa ka emesigodid ka emesianị ọmasịkwa gị meghelibe Biafra na-ewuzi ọmasịkwa gị meghelibe Igbo na-ewuzi asịsị sụba Igbo sụba na Igbo anyị abịa Igbo anyị abịa ihe omeni Igbo na anyị abịago witanda onwe ezikwe n'ogo yi mba ka onye amara asụ Igbo ifele emegbu onye maka ịbịa encounter with me mma emechughị iru mma emechughị ezigbote iru kala aka ọkwa ihe ya ajụ oyi freeze ka ice water ọkwa unu na-asụ oyibo si ka amala onye ọya aka njọ ka amala onye ka asụ unu wekwelie gbagobe jee chọba foreigners ọ bụrụ m ka onye Igbo ya asụla Igbo ga-asụla oyibo unu welie gbagobe unu mix ye with foreigners yes woftenye mana onye ọbụla amara asụ Igbo bịa na mma emechu iru oya freeze ka ice water ọkwa unu na-asụ ka unu mala onye ọya aka njọ ka unu mala onye aya amụ ọkwa unu na-asụ oyibo ka unu mala onye ọya aka njọ mma emechu unu mmechuche unu iru ya nsoro unu ike su ya unu na nsị Hausa ka ọ dụ leta bye